Di m gwọrọla ya m ụgwọ ka o dinaa m ka o wee bụrụ evidence o ji achụ m. Ofu nwaanyị asị m na ya lụrụ di ya na di ebili nnọọ n'udo ife niile na-aga ọfụma. Na ya na-alụ ọrụ di ya na-alụ na di ji ọrụ oyibo ahụ ịghọtago. Anọgide nwebe ego si n'elu si n'ala na-abata duto na di efụrụ ya n'anya and duto na ọrụ oyibo ka ọ na-alụ. Most of ihe ọ na-ego were afịa na-ego. Ogolugbogo ogolugbede na ọ bụ na fa nwere ife 7 na 5 nọ n'afịa akwa ịghọtago. Ihe a na-aga ya dụ nnọọ lọki ya na-ekene Chukwu maka ụdịdị o nyelie, na-ekene Chukwu si bụ nne na mgbe ọbụla fa chọọ ịna vileji na fa na-abụ na-eso na vileji. Anọgide one day di esi ya jee vileji sọsị anyị esonye ya kwala o wee jebe vileji jesie nata na ife ọ nọrọ bụ 2 weeks di ekwụla ọtọ gbanwee. Ọ sị m nne na ya mara m onwe ife ha mere die na vileji o, maka na mgbe die chọrọ ịnụ ya na mami ya sọpọtụrụ mesizie sọpọtụ mana ya sarakwa nọ nne die o nọ na die jeselu bata gbanwee. Nwoke epoziami abatara, nwoke epoziami akpọna ya na fon uju onye ọra. A na-ekwu ọpụzia mgbe ụfọdụ bịa nata na 2 days. A na-ekwu di ya achụbakwa nwaanyị ahụ. Ọ sị m na gị na nwoke bili ọchụba nwaanyị na ị ga-ama. Bido zobe fon ya ezobe, chenjie paswọd, ụlọ ọtọ gbanwee, ọda amụsazi ya amụ, ọda amụsazi ụmụaka amụ, ma outing fada eje fada ejezi, ịgbagolu bụ imetụ ya aka okwu. Ya na-asị kedu ihe bụ ihe ahụ. A na-ekwu nwoke wee tibekwu ya ife nyakwuzi okwu ọkụ onye ọla o. Ọ sị m ihe nke eche anya ba ya wee kọbala ndị mmadụ wee sị na o nwere ike ọnwụ na o nwee ihe medie na vileji ya jebekwa ekpele ya wee bido ekpele o. Jebe ekpele na o nwee ebe asa a na-afụ ụzọ ya wee gbaje ebe afụ dị mmanụ wee negide ya neche ya wee sị ya na mgbede ya na vileji na o nwee ihe ha melie. Ịghọtago gbasara marriage fa. Ya sị ya ọ sị hey ya mụrụ ka ife nke dị adụ. Ya wee nata wee gwaba die na bọsafụ na otisi gị ya ife. Pastọ wee sị anyị agwazina ya gwa mbọ dulie bịa ka ya meeli ya ekpele. Ya wee were aka n'iyo this man ka o soli eje ekpele cha. Na bọsọ ọbụla ya kwutelie na ọ ga-etikwa inye ife ọlụ sef. Si ihe a na-eme ya yọkatịa ka eje ekpele ọjụ, yọkatịa ka eje ekpele ọjụ. Anọgide one day ọbata sị na ya doesn't interested na ya fall out of love na ya chọzi ịnụ ya. Ya echekwe na egwuregwu sị na ya chọrọzi ịnụ ya. Ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya. Ya buo ihe a buo ihe acha, buo ihe a buo ihe acha. Ọ sị m nne nwoke etiketi ya ife ikekwụla ọtọ gwa ya wee jegwa ndị be ha o. Gwasịa ndị be ha sị ya na ha amarakwa ebe ihe nke a sị mana onye sị na ọ ma nnọzene sị hapụ ya na ọ bụrụ by force na ụwa bụkwa na ofu mbịa. Ya wee gwa ndị nke nya parents ha wee sị ya na nke nkugbu akụgbu ka ha ekwere na ọ bụrụ na ọ chọrọzi unu gbasa aka unu nataba. Afọ ịghọtago. Ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya na ya mara ife a ga-eme o. Ya wee wepụ okwu kọtụ ka this man kwụsịgodo nke itigodie nke bụ ife o. Elu na kọtụ dị esi na-ekwugo na ya chọrọsị na ọnya nwakala iburu ụzọ wepụta okwu kọtụ na ya chọrọsị. Nwanne m ewee kpebekwana o. Ewee kpebe. So ya go lawyer, die go lawyer. Ọ sị na ya fall out of love na ọ bụrụ ife a chọrọ ịbịa kọba mana ọkwa na ha chọọ ka ya kọọ na ya ga-akọ o. Ọ sị m nne na kolokolo anyị etu lawyer ya kwụrụ ụgwọ na-ekpevulie ikpe na-enyere aka. Bịazie chụbụ ya o. Chụbụ ya chụsibi ya ike. Ka adị na-enye na ya na-ekwu ya nkwa na ihe ọbụla ọ chọrọ na ya ga-ekpeteli ya na this case. Ọ sị m nne ikekwụla ọtọ gwa ya. A na-ekwu this man nọ na-achụgharị ya. So wee luo one day ya wee kwete na ya ga-abịa meetie na hotel. Ya wee jiji wee dulu mmadụ wee jebe wee bata ọfụ ya wee iwe gbaka. Ya wee sị anyị ewo n'iwo na o nwere ife a chọrọ ịghị ya. Ya biko ya gwa ya na mgbe ya bịakwutelie na ọ fụtara ya asị nwaanyị ọ ga-achụ mana ọ nọgidezi chụbụ ya na ya chọrọ ịma ihe ọnwụ. Ya biko ịghọta na ịmago onu gwabịa n'okwu daa na ana na-ebe onye ya na ya na-abọ so na-ayọkwu ya. O wee sị ya na di ekwere ụgwọ ka ya nwa di na-enye ka o wetara ha vidio ka ọ bụla evidence ọ ga-eji wee chụ ya. Ọ chụzi anya ka ọ na-asịsị anya ife niile. Lawyer wee sị ya na di dị very powerful na ọ mara how powerful di do
na ọ bụgodu na o nwetara eturu nyanwa na ọ ga-enweta eturu something. Ịghọtago? So nya wee paa ihe nya ga-eme na ya mụrụ, nya wee na wee jee gbala ụmụ ya na-abụ paspọtụ with paspọtụ nke ya, wee kpokolu properties afọ niile nọ n'afọ ya wee gbapụ African country. Akwa ifugo. Mana n'eziokwu eziokwu na obi ya na-apịa ụtarị. This man lovely ya rinne. Mana ihe mezili ka o ji village ka enwere ka ịma. Ọ sị mana ebe nsogbu nọ wee dowu na okwere eje ekpele, okwere ka anyeli ya aka. Na sọsọ ife ọ na-anụ bụ ka agbasa. Ọ sị m nwoke ya na ya na-abụ bụ nnu na mmana ihe a wee mee. Ka agbala ọsọ ndị be ha wee kpọọ ya wee sị na di ekwolu na ụmụnne ya kwolu wee bịa befa wee na-aba ihe ha ga-eme ma ha kwu di. Wee sị na onye oshi ka abụ, sị chọbịa na ya bụ onye oshi. Na ihe niile ya kpolu bụkwa ndị ogo n'afọ ya o, na ewere ọlụ ndị ogoro n'afọ ya. Ihe ha na-ekwu na ya bụ onye oshi na ihe a mere ajọka. Ya wee chọọ ka a jụọ ndị mmadụ. Ihe ọbụla dị gị go n'afa gị, ọ nọbụrụ gị nwa nwunye. O kwesịrị unu ga-agbasa ka ị hapụrụ ya di gị? Ka o kwesịrị unu ga-agbasa ka ị were ihe ogologo n'afa gị? Nọ ya bụ ife a chọrọ ịma. Ịghọtago? Ọ bụrụ na ajọ ife ka ya mee, sị gwa ya na e nwekwe nke dị n'afa die, nọ ndị dị n'afa nke nyanwa ka ya welu wee kpolu ụmụ ya wee gbanaga. Ebe olugo n'isi etizie up like that, isi lawyer di na-enye ka e wee nwee evidence ọ ga-eji wee chia wee na-asịsị anya ife niile. Na ife a na-anụzi kịta bụ na di si na ọ ga-eje tụọ alụ nsị, na ya ga-atụ ya alụ nsị. Na ife a chọrọ ịma bụ ọ bụrụ na di tụọ alụ nsị ma ọ ga-egbu ya. Maka na ife niile ya welu bụ ife dị n'afọ ya o, na e nwere ndị niile dị n'afa di, na ndị di ji afọ ya wee gopu ihe ya wee. Na ọ bụrụ na atụ alụ nsị ọ ga-eme affect. Na ya bụ onye oshi. Na ife ya chọrọ ịma, maka na ajụkwa anya o, na ife bụ nke ka ya were, na o nwere ka si wee welu ndị dị n'afọ ya. Akwa ịghọtago? Mana ya chọọ ka amala ife ndị mmadụ lụ. So nwanne m kedu ife ịlụ? Mana echekwa m na ife ọbụla mmadụ go n'afa gị na ọ ga-enwa nwee o. Ịghọtago? Mana ịgbago na a na-ego ihe anụnwa, na ihe a na-ebu n'obu wele ego ya bụ 1+1=1. Ife gị bụ ife dị gị, ife dị gị bụ ife gị. Mana ọ bịazịa marriage enwebe nsogbu, amụrụzi m ebe m ga-asị na ife ndị afọ kwu. Mana ịchụkwa m o. Mgbagolu na onye nọ na gọọmenti na-egofute ife ụfọdụ were afa nwunye ma afa nwa ya na-ego ya. O nwere ike ọ bụrụ na ịzụtara ụfọdụ n'oshi, o nwere ike ọ bụrụ ịghọtago ole ihe anwa ọ bụ sọrọ lọvụ. Ma ịjụkwa m o. Mana unu afụgo ka o si wee do. So nwanne m, gwa anyị ife ịlụ na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Ife o mere ọdụ njọ, ife o mere ajọka. Ọ bụrụ na atụ alụ nsọ ọ ga-egbu ya. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.